Nonso mala nwanne nwaanyị mere abortion. Doctor gwara ya ọnụcha okwukwe gịnị o mechie nye maka na o nwere ibe ọ na plan ka ọ chụrụ ga nne ka o wee lee ana ka ọ chụrụ ga nne ụmụ nwaanyị anya sa ndị mere ige ntị asị ga-ekele n'ụbọchị nkịta atọ maka na ụzọ eji ebe na bụ ihe na-eme n'ụga anyị wetakwago ozi asị na ya na-ewetara n'ozi a dị n'ụga maka na ụga atọpụgo obodo gbara ọtọ so okwu anyị na ebe na asị na n'ụsụ mana nwanne ya nwaanyị dị ime na n'ụsụ mana nwanne ya nwaanyị kele ime ihe ojikọ wee mee nyawa ihe bụkwa ụgba nkịtị maka na ọ na-achọkwa isi wee bịa dọkọlụ lee ana ezinụlọ ha ji so ene vidio maka ụnụ fụkwa update na-abịa from ụga details update bịa from ụga this past week biko ije abụrụ ogbele ije iwe na-eme na ụga ọkọta ọkarị obere ibe ka ọ bụ akpọfee m ndụ nebo obere ibe ma akpọfee m ndụ nebo nke a wọzikwa kọmedi ọgbọkwa kọmedi rafta ọtọ ga-amụ na-amụ ibe a na-azọ ibe ebe a na ka m gwazi ahụ nke bụ eziokwu anyị jeche mana bụ igwe karịchaa ma ụka ibe a na-azọ ibe ebe a na nwatakịrị abụchukwu nọ nso chọọ ka ọ chụrụgo ụmụ nwanne ya niile ka o mee gịnị ka ya na ndị land speculators enwe n'ụga ka badala anaba lesisia ejekwu mbebe luo osisi niile dị ebe a osisi ugili dị a ka ọwa ọgbọnọ dị sef ọ dị m ka ọgbọnọ kwụna ya nwata nwaanyị na-ele oji atụ kpọlọkpọlọ ọ bụrụ na ọ bụrụ ya akwado akwụrụgo ọtọ ozugbo were dọma kwọọ nya bụ osisi jajaja woluki gbachie ebe nwaanyị chụfịa nwaanyị ọ bụrụ gị nụta gịnị ya bụrụ ofu ụmụnna ọ bụrụ gị nwa nụtara ya iwe ego ndị ọlụ ma ndị agbata obi ndị nọcha n'akụkụ wee chụfụ nwaanyị na be die chụfịa nwa die onwe ya dị ọkpali ya nọrọ o nwere onye nụ from onye isi ụmụnna shi unu wa unu achọ ọdị ịma ibe a na-akọ maka na Nonso ekwuchego gobuche ndị ọ ga-egobu ọ dụọkwa mma ya bụ ibe adụrọ mma anyị nọ na anyị ka nọ m ụga enweta onwe anyị jee na be igwe anyị na igwe kwuche mana ibe anyị na igwe bụ ahụrụ ibe anyị ekwuwe na kamera mana anyị okenye nji wee bụ ibe a Nonso na-ebe eme iwe wụ nwa amụ n'azụ nna ya ndị niile a na-ebucha ebe ahụ jụrụ eju na-eme nọ ndị ụga majority ahụrụ ndị ụga ọ ndụ ma ndị mkpọrọgwụ ma ndị mbịambịa ma ndị agbata obi nọcha n'akụkụ according to Obinna nya bụ diọkpala Chukwu Nonso ibe ọ na-akọwa bụ na nwanne nwoke gwara ya na ọ ga-ele ana ka ele ana wee kwere na a ga-ele ana inugo wee kwere na a ga-ele ana nwaanyị wee sị ebe ya tụkọ kpọlọkpọlọ wee zụcha ụmụ ya lụtakwuo ụmụ ụlọ ọba ka a ga-elebezi ana Nonso wee fụrụ ọ na-eje ma ọ na-eme prọfet ọ na-agwọ ma ọgwụ ọ na-eje ma nwere nke ọ nara eje because nwanne ya nwaanyị nwere medical condition kama ị ga-edulie jebe ụlọ ọgwụ edulie jebe ụlọ ekpele cherobi na amfarafin biko unu ekwere ka nta bụ egbuligbo ọnụ ọ bịa n'ụlọ ọgwụ abịa ụlọ ọgwụ obere ụlọ ọgwụ a na-anọ a ga-abụ pipụl na ọka nọkọcha mma ibe ị ga-emewe idulu ndị ekpele ịbịa na-awụ mmadụ Holy Ghost fire n'isi Holy Ghost fire na-alụ ọrụ mana at least eri mgbe anyị kpebe Holy Ghost fire ọ ka etigbu Tinubu na France ibe na-achọ igwe ụnụ abụrụ ibe ọzọ nwata nwaanyị a sị na amamụ ya gbuo kedu ka o si gbuo ya findings anyị nwere na dọkịta ọnụ ya n'ọnụ m nwata nwaanyị ahụ tere ime Nonso mala nwanne nwaanyị mere abortion dọkịta gwara ya ọ nụcha okwukwe gịnị o mechie nye maka na o nwere ibe ọ na plan ka ọ chụrụ ga nne ka o wee lee ana ka ọ chụrụ ga nne ụmụ nwaanyị anya sa
Anya sa anya gbada unu. Isi ni ike. Nwanya di enwu, owu na di mutala go maazo, owu na ofu nwa ka o mu jidie. Ijesi ne choba ka ịchọtacha, ka ịnwatacha, ka ịnwetacha owu nwetakwu ebuo. Onya bi weselo okwu ba n'iwe. Nonso a na-ekwu wo azụ nna ya. Azụ na ewere anọba na nke Madam Treasure. Ọ na nke Madam Treasure. Side Hope this Greater Hope Hospital. Oh, even no. Lady Hospital a ka ọ dụba n'azụ. Ebe ị na hospital ebe evujela Ọgọchukwu ahụ. Anyị na doctor kwuche wee mali ibe melie. Ebutela Ọgọchukwu almost at a vegetable state nke ndị oyibo kpọ comatose. Ewenene owewu na ọkatele ime. I evacuate to go the photos. Man, after the evacuation, enwe problem. Problem was even on na chigale. Ya wo Ọgọchukwu wee shi ya. Wee panye. Onye a na-ekwuti maka ya bụ kedu abịa anwa bụ Chukwu Nonso. Nke si na ya bụ prophet. O wee jilizi aka ya. Wee mebezie ibe a ga-abụ ome. Ka o lee ana ọkwa ile ana ọ ka o lesi anabebe. Ndụ ọ ghọgburu wee baa n'ime wee gbochie bebe wee chụfụ nwaanyị achụlụ nwaanyị na be die. Mbịa na-achụ nwaanyị na be die, nụ na-achụ nwaanyị na be die, ọgwụ nna nwa ebe nwaanyị mee. Ụmụnna agwa na ụmụnna ezie ndị bebe ozi. Ezie ndị bebe ozi abịa. Bebe na ekwulide ekwucheche nke ahụ ekwutere. Ewesi nwaanyị mee gịnị ya na alụ ụlọ. Weziga igwe ụga. Weziga igwe ndị ụga dịka ụka anyị kpalịta ata azụ nọ. Aka amụnye be nwaanyị ọkụ. And ọ na-amụnye bi ahụ ọkụ. Ya bụ ibe ahụ Chukwu Nonso chọrọ. O mezuo. For the benefit of my English audience, it is about the development at Oga, where a woman, a widow, was accused to have killed her daughter. But it's far from the reality because she did not kill her daughter per se, as being speculated. We have gone even to as far as to her place at Ekulovia, to Oga, and even to her compound. We were not able to meet Chukwu Nonso, who I rightly was informed that is now presently cooling off at the police station. The story is far from over, but the truth is that the woman did not kill her daughter. No person, nobody will give birth to a child and wholeheartedly have a hand in his or her death. If it is for diabolically, it's for as being claimed, yes. There are elements of truth in the fact that Mrs. Azuka Emena is a believer of fetishism, because from available information, she is known to be into all these spiritual prayers, this, that. I will still make out time to go to the Anglican church where she reliably informed me that she is a chorister. Even while Okulo Araoga was talking yesterday in the circulating video, he made mention of the fact that the woman is hiding under the church to sing, whereas she is evil. I met Okulora today at Igwe's palace. His utterances shows that he is biased towards the woman. And from the live video, the said woman told us what is going on between him and Okulora Oga. According to her, relationship is not by force. Well, you know the travels of widows in Igbo Land. Whenever husbands die, people will try to, they will try to everybody want to have a taste of one attacker. So if you are a widow, hold yourself.
You got to go. I'm not. I'm not really trying to be comic about this, but then I want you to understand the nitty-gritty of the whole thing. Most of the women, most of the people conspired against this woman that are from Oga, they are people that one way or the other wanted her for one talker. They wanted her one talker. Yes, they wanted it. I'm telling you. She even said it, and from the interaction I had with some of them at Igbo's Palace today, I concluded in my mind that she is right. I spoke with some of Nonso's friends. They are not even in support of what transpired. But because it happened at the spur of the moment, before you know it, everything has happened. I went to the compound. Everywhere is deserted. So many trees were cut down. Is it today that in our day, as it stands now, that people can project and bury fetish objects in compounds? And we know that Nonso is into fetishism. So why are we not understanding that there are more to the stories he was telling through Ogene? I met Ogene. He was forgetting. He refused to, understand the enormity of what they put out on this space. According to Igwe, by tomorrow, he will meet with Igwe Ekulobia, and modalities will be set out on how to reconcile the whole brouhaha and make sure that Mrs. Azuka Emena returns to her home. As it stands, everywhere is under lock and key. And of course, from the video we had, Okula Oraoga is with the key. From the red ribbon they said are on the key. When I asked her, Mrs. Emena, what she told me was that she usually use this wire, copper wire red, to hold or bind all her keys. People have their likes, and I think I believe her. I believe her. It is well. Thank you for watching me. Thank you, but still remain on this dial because there is one other man we are going to interview live. After the live interview, yours sincerely will say au revoir. I remain Ike Obonna Okulora. Kora godum no. Dalo nrinde. Biko ine no onyonyo onwa. Gbasa anya. Onyonyo ọbụna Ishi a ai tiele. Gbasa anya ka ndị ọzọ solo malive na-eme n'ụga. Ọ bụrụ ka anyị si weche ka o si eme. Dalo nrinde. The Maka nature, the Bika Bobble nature video. Yanaka, Basanya was share the video and drop your comment on our notification. We'll be notified whenever we post a new video.